Daddy. Okay. Oh yeah, with a phone on Eben Gahoga. Get a cut. With a phone as face Eben Gahoga. Okay. And your face about a quick Macanuk. I am in a zone house. It will only answer as a gab where a Macanuk. Yan is as for as a gab where Macanuk. Chileka. The man never also see again. Get here, get frustrated. My bingo. First head on us side, face a window side, face your window side. As I get on, with a phone to give them down. And I'm hungry. With a phone to give he had my bingo. I'm maybe okay. I'm the same, but A better window under open window. I want a window neighbor. Oh, I may pay On a container cake and I got three. But you are not church, you. What did you say? If I come no. A daffodil. I'm 27, sir. Get to team. Oh, I'm not joking me to tron. Women cook or women for wishing. I couldn't wish mom my last election. I'm drugging or women cook or women for wishing. I couldn't wish him. Tama. You can't take a kid to team. Eh? You can't get a wallet, kid you got to team. Eh? And then game H make ya EOG or front or back. Oh, back. Back a case to bag here. Eh? Bo make ya before ya pile him on our way. It's a full him where before ya ba. A multi regamon as he can. Yele may and let him go before they take care. It's a full I cannot take go. Otele. Ga front. What make a yellow to work it? On a bed, kind on. Na bed. It's a hero cook a raja. I got a movie. Ayatis. Artist. Asingatisi. Okay, now I'm going Aha. Otake no. to Ya to wagi me. Ele him any yen yo. Ele him any wen opu. And what we were at a ye bru. I know na relationship. Oh, no, na relationship. No, na relationship. I thought no lewanya. Oh, no lewanya na wo. Get what he can takra. He can takra and then when he near. He can you wallet. Come on, Wapakanga. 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 Gabrike yiri come wine in the hanya ambulance. Young guy in a relationship. Kege ne when he near. E were yen wo crab ibem. Ya we. Le manya front. Le manya front. Le wanya front. Le wanya front. That would have fun, okay? Retired, but not tired single mother. Hey. Yes, I'm getting. Let him go there. And wait, thank you. Oh, yeah, you got tie. I said, oh, yeah, kitty get a tie. Mbamba, who give us a more kitty get a tie. Better Yamon as he can really take it in. It's a great tie. It's a great tie, my bingo. It's a great time. Better it's a gamon as he can really it's a moment. It's a great tie. Yet what on the move when I get tough. Give me teacher. What pack on again? What pack on again? Chileka bag call. What pack on again? Don't honey had the knock on one or skibo. The one of ma. The one of ma nama yamro.
Brange tigram chai. With a for that when you here. Oh, Todd. They will who knock and down about Todd in our school. Brange tigram chai. One year bear. Our Monabia State. A bear in Abia State. Urata. A bear. Urata. A bear no rata. Usisioma. A bear no siama. Amapu. Emma. Amapu. Nwa nwoke ka nwa nwanyị. Nwa nwoke. Kebi shina no yerem. Europe. In Europe. Ebe in Europe. Bologna, Italy. In a member biala in Italy. And I'm around with McDonald's. Onye tụwara gị ma onye obodo anyị ka onye mba ọzọ. Ọwụ onye Nigeria mana ọwụ onye Edo. Ọ sị na laikiri ndị be anyị. Ọhịa menu anyị ji pụọ. Ọ sị na like ndị gịnị? Ọ laikiri ndị Igbo. Ọ ya mere ọlọ gị. Ndị family ya laikiri ndị Igbo. Tako mere ihu nnọọ ka kandụl mebiri emebi na were fon adịwe n'ihu gị. Onye fitiri unu. Were come on, weta ihu gị ahụ yiri Walmart na-adịwe fon ahụ n'ihu gị. Otu ọ dị. Onye ji ga-ayiri ibom nne ka ndị Edo iji emeghe nke anyị. Asawa onye Ede alakịrị onye Igbo. Elekere onye Igbo ya mere ha taa ka ala anyị. Kama wepụ aka ahụ n'ihu gị. Mgbe i were Otele gị gachi ihe were Otele gị nye onye Edo ịhụ ahụ ndị Igbo n'Italy. Ịhụ ahụ ndị Igbo nga ha gara kpakparịrịo n'Italy. Onye riri eri. Unu pụọ na-ache echeghị ike eche. Nga ọbụla unu ewere ike unu mere bucket. Because ị gara na mba. Kama wepụ aka ahụ n'ọnụ gị. Wepụ aka ahụ n'ọnụ gị. Nwere ike gị mere bucket onye Edo vozi asụ aba na bucket. Onye mamara aba na bucket. Nwa bingo. I'm talking about she from a Christian home. Guess it's from a Christian home. Bible God say, "Gano na aburunu." Ya wura aburun de Edo ka egaga. Unye rire le ihe shaba mara ọnụ. Shaba ọnụ no ya dị ka ọnụ kisha nwa nsọ. Unye rire kromo to gyal. Unye Edo. Nwa bingo. Yes, aya takum ọnụ ahụ ta. Takum ọnụ otu. Takum ya. Asenga takum ya. Kweti ihe ade. You think too much. Asa Chineke gbakwa gị oke. Gịnwe emu anwa too much. Emu anwa too much onye riri eri. Nwa bingo. Emu anwa too much. Ị na-anabata amụ too much. Ị nabata ga amụ too much. Chineke agba gị ọkụ. Gịnwe ị nabata bọkesi ọnụ ahụ. Ị nabata ga amụ too much. Branga begwa m sị m na-eti mkpu too much. Ị gara n'ahịa ga zụrụ bọm ka ndị Edo. Iyirile ya. Branga egwa m sị m tige mkpu. Ị nabata ga amụ too much. Mkpu m agbasara agha. Ọba mamịrị. Onye Igbo gbaga enyi na-aga. Come on, keep quiet. Onye Igbo gbaga enyi na-aga. Ka ime ka ịhụ ahụ ya. Ịgala Italy. Ịhụ na onye Edo. Iwerela ike pee ya. Nwa bingo. Esh. Mepe kọtịn ahụ techaga Costa na mama ọkụ mere ya. Mepe kọtịn ahụ na mmanụ onye ewo. Mepe kọtịn techaga Costa dị na amaghị kọlọ gị ka ebe oshi. Mepe kọtịn ahụ. Mọmị m chara ụcha. Tamyo ihe ọgwụ ụcha. Achaga Costa dị aṅụ. Bụra nga abịagwa m mmaghị chaga ụcha. N'otu ọnụ ya gbagba m ọnụ nnọọ ka onye si n'ọnụ ahụ ha nsọ. Ma amị nchaga ụcha. How many years can you be in Italy? Mepe curtain ahụ ya. Open that curtain. Open that curtain. Keep it open, man. Onye riri eri.
How many years came on in Italy? I'm going to 6 years. You're going to 6 years. No English, I know, no, I'm about to yeah. You're going to 6 years. Even the window. But I guess English. We take in so for English. We take in so for English. On I come to English. I enjoy. When we speak English, say, see ya, please remove. When we pronounce English, say, man, please remove. Oral and Gables English. Eboraji Kagabo. Ishush. Ebala won't una mumbo. Bow. Imela wine and wine bo. You won't yosh. And when Larry you butrele now. I get come to her. Mwemorobua. And I make them pay yella mpea neku. Man and Pagan, but hatch up Tranemola one Italy has again. Mommy, my one. Oh, it will have orphanage. Donna. Oh, don't know. Do. Mom say we'll have orphanage in Donna. Our half orphanage. Girl. Give me room, mal. I just want to go. Mpago kadendo. Daddy, no. Mpago de abakarat. Onye omenala. Okay, mpago onye omenala. Okadendo. Hello, omenala nke owo dibia. Huh? How? On the wine. Then you can communicate in a phone. Any name where I can go, Oshita kwam no be na. No? I will leave when na. Just smile or small, na. I want your joyful. Okay. Dalo, oh. You want me to understand. Thank you. I understand. Yes, ma'am. Genotype. Sorry. Hello, do you want to our sister? Actually, do. Okay, take it, okay. Sorry. Hello, mene pokwa na mpage gbe agbara ga fadi. Anuma ya ka ogbala maka. Okay. In a church can eme ihe omenala. Ana m eme omenala, ana m aga ụka. Ana m eme omenala, ana m aga ụka. Gị na mpaghara eso? Mmadụ letra ala gị? Mmadụ ịbụọ. Okay. Genotype gị? Blood group gị? O positive. Bahata ka gị nyụrụ? Okay. Call your number, our sister. Donna. Plus 39. 329. Watch Italia. Watch Italia. Well, quiz week. Watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So you can subscribe, watch the camera. Subscribe or like, get share, watch Italia. Get back. Get just know what you have to share the game for what? Subscribe for this place. Plus 39. 329.
339 4489.